ma ande chidi menemu na mata de ma ande chidi menem Rome na bana mwesine bogidi bulogi dada ya manonu Andamu makana re bogidi bulogi dada kosi enyoni behuego Mbanya na muni na yuno na nweni ya bogwe bande bebe akalilego Mbanya na muni na yuno na nweni ya vasika wana tingi ke muni Mbeba hasikonu mawaba gome buo Mbanya na muni na ileje degunu basetate Bono kweye wane ha ubagure tegala agwamosu Okomazu na baglo kweye wane ha kanji degunu basetate Ibehuego Ibebirogo Agwa dele ne ba nebe behuego mokele mbere mama bagolu Ubaglo kweye wane oko na Okoye wane atela nya kwamozu Ubagulo kawa wane nwagu ne ya agwoko ura ubaguli birogo Agwa dele ne ba nebe bi ekwego mmonu ma na abaga kwane molu ni Udobo okoye wane ena nuonu mpuma Ana ke jango ne na nuonu mpuma Ibawe ekwego ne meba ibebirogo Ani wazo koye wani ha ena nuonu eba mamuni nunu tiala anya gwamozue Oga ndi welirani ndi ena nuonu egwu Udobo ko wani ha ena nuonu eba mamu mokele mbere mamala ogo chie Wika toko wani ha ena nuonu moko una Ibebirogo Agwa ndeli ibehu ego ni mmebai Chume koko yo wane ha, okuye wane ha. Chume kechi dokwa enanwenum aja ibesu gole gumunu zemeti. Aja enanwenum ne. Aja enanwenum ebanwe birogo. Ibehu egalasi okoye wane ha enanwenum ebamamu. Ebawa ebamu na ndi mutu so ebamu no dipo wangala ibebirogo jibebirogo. Mwaye mutu sohu ina nuonu iba mamune. Nna mewi baro mido na malusi bino kwezi. Ina kiduje mutu sohu na cholomo kanja odipo. Makaro mutu sohu wekweli wone mele mwane. Nda kwale na mutu sohu mentolo odipo gala. Odipo wangala indekili mwana bago kwane molo. Nwaye mutu sohu odipo le baro wali ncheligi no kwezi odipo du kwelemu Komputa mutu sohu makpe odogwo ofe na nuonu bama Komputa mutu sohu makpe bonu numu ojerebia Iroye mutu sohu na bomo mambido egwu Ogwa tegili nikemu Okoye wane ugbaguloko na ibebiogo Ejike watumba ogona mutu sogu watu nairu ibanwe togogolu Ibehuego ibamu na mwebai Agwa dele ne badebe behuego mmona bago kwane molo Wage bunne wana mutu sogu na nuene bama Democracy Oremele wage bunne wana mutu sogu Oya na kolompa Simionu gebu nekwa na mutu sogu Chiwi ike nwanne mwisi awabu gogweni mwo Wage bu nekwa na mutu sogu Nge kanje maline gobe kolobia Ina nuene bamamune Ibebirogo Atu mutu sogu na nuenu egwu Ibebirogo Kolesi mutu sogu Nekene mamunde Ibebirogo nemheba ene Nema bago molo Omewo maungaji wakwaba ina nuenu egwu Ọkwụwa gị na-eme ndekọ na akọnọ ngala olowu Ibebirogo Mgbe ebe ya na m niile ya etolu m ọhụta onye ụtọ Onye na-egweli m ka m na-egweli oge egburegbu Oge egburegbu da-egwa ina nuenu ebe ma m Ibebirogo ni Nne m na-abaghị ọkwa n'ime ọlụ
nne m abagọkwana m ọlụ Israel chidekwa ịnọ n'onu ndị m uchuso okwu nne Igbebirogo abagọ m ọlụ Israel n'obi chake ịnọ n'onu ebe ma m mọkele mbere ma mgbe eberego ajọ mkpụrụ abagọ m ọlụ nne m abagọ m ọlụ onye dị ka Okoye nwanne ha ịnọ n'onu ịgba mmamụrị Igbebirogo mma ebe ya na mụrụ na abalị m iwu mmalụ zụrụ ọrụ na ya emeri m ihe dị n'ọlụ chi m mma ebe ya na mụrụ na dị m karịa mmezu ugolo egwu obi nze mechi Igbebirogo ịba mụ na mma ebe anyị abagọ m ọlụ Okoye Okoye nwa kasị na-ekene m n'ebe ahụ ego egwa ihe eji ekwe Okoye nwanne ha egwa ihe eji ekwe Okoye nwanne ha nnata Okoye nwanne ha ya bụ nnata mma ahụ Igbebirogo osi Michael Ọfọzọ agwọ dị ndụ chairman m ebe anyị ịnọ n'onu egwu abagọ m ọlụ Igbebirogo nnadị ọnọrọ ọbata ọdụ na ọbata obi anya na akọlụmpa na mpakarịgọkwanne unu na n'onu ịkpa mmamụnị agwa na-ele na ịgba na-ebebi Igbebirogo mma ebe ya na amụrụ na ndụ ka emekọtara etọta m ka waje gbuo m ka ndị anọ n'iyi ndị abalị jewe mmadụ ncha dị n'aka mma ebe ha gakọtara ma mazị n'okwu ezi ndị agwa agwa kpọrọ nna m agba egwu okpo oti anyanwụ ndị eme kara igwe na ala eligbo ogwe n'ime n'okwu ezi ọgwa na ebe ala aka pesele ikuku wee luo na mbara agbazụcha na mmanya ebe wee butelu ma be nne baba ndị esenwelu baba bụ chimwo Ugoma mbala na oyi na n'onu ebe mmamụnị nna ọka na-ekwe na-ekwe ebechi na n'onu ebe mmam ugo nne onyinye abagọkwana m ahịa olu Igbebirogo ịba mụ na mma ebe anyị Antoni nwanne m ejeli m itiri gị egwu nya ka nji mara nlacha onye eziokwu ni Antoni nwanne m ejeli m itiri gị egwu nya ka nji mara nlacha onye eziokwu ebe ahụ Ebirogo nne m abagọkwana m ọlụ Kristian Ọfọzọ ọha okiri pai ịna n'onu ịba mmamụ nwanyị ma ọbagwụ Ọfọzọ ịna n'onu ịba mmamụnị mgbabụ obirika nwafọ nna ịna n'onu egwu agwa na-ele mmadụ ịba m mmadụ ịba mmadụ ịbachọrọ gọm nna ndị nnekwa ịna n'onu ịba mmamụnị ọba dị ndụ mgbodi aba m ndị inwetara m ọgwụ akpa gị ise n'uze mechi ọba dị ndụ mgbodi aba agwara gị na mmadụ egwu ịba mmamụnị ọba dị ndụ mgbodi abụ wee gwara m tiri egwu n'ihe na-ekere ime m n'egwu ọba dị ndụ mgbodi abụ kene m ekene na-achụ odie azụbike ịbanye omenwe azụbike ịbanye omenwanne kene m gbanwe buoli ego m rafelike ma ọfịafụla ego ike meli mgbanwe akọ nwaka bụrụ ụfọ na ubutela egwu Igbebirogo bọdụ anya amị egwu onye dịka ọnọgwụ nọ ịna n'onu ịba mmamụnị Igbebirogo siliva kpee siliva ngodue ịna n'onu ịba mmamụnị Igbebirogo mma ebe anyị Mike Modezie ịna n'onu m onye malụ mme unu na n'onu egwu mma ebe anyị egwu ejejikwa Okoye nwanne ha Okoye nwanne ha ụgbọgụla na n'onu ịba mmamụnị Igbebirogo ịba mụ na ndị m chuso wuo ebe ahụ ịba mụ na odi ikpo Igbebirogo Chiwike ọka mmanwụ ịna n'onu ịba mmamụ ọka mmanwụ ọmụo ụgwọ na-agwasi anyị onye ma alọ mme ọka mmanwụ na-ekene mụ Chiedo gwara nze kwesị ịna n'onu ịba mmamụnị ịna n'onu ịba mmamụ onye ma alọ mme na n'onu egwu Sọnde baga ewepụ mmazị ọsọ mmanụ ịna n'onu ịba mmamụ na ịba mụ nwa bụ natali chi mụ na mma ebe anyị Igbebirogo Ugochu mechara m ikwu ime ka ndị amala n'abalị niile rabụla okwu ọnụ nwanyị m ikwu ime Ugochu ịna ahụ m na-abagakwana m ọrụ Ugochu kichin nọmba 1 na Asaba ịna n'onu egwu abagọ m ọlụ siri ka na-etie Igbo ọzamwe abagọ m ọlụ m ebe anyị Igbebirogo ebe anyị nwafara ike na South Africa ịna n'onu egwu ọmụọ ịba mmanwụ Basiles Ugo onye na-akọrọ mkpa
basile zugo ndajeje obodo inanu onumune aloya kamo ndajeje obodo odibu debe inanu ne pamamune odibo onu negulora inanu onumu okoye nwanne etiegala ya gwamozu inanu ne pamamune mangaji wako bonya sai inanu ne pamamune sirilo no wu inanu ne pamamune ono wande mangaji wako bande kere me bangwe mego made kane mamuse maya ono wo ane manuenu bama igbegu ego waya mutu so we na nonu egwu onye jugu ke wu na-eso edeche nwa kego no nye meli wudukudu mu nekulu igbe bidogo ịgbanwa ịgba mụ na ndị mutu so we ịgbanwa ịgba mụ na hodi ikpo nne m agbagọkwara m ọlụ nne eke na-egwa ebeti na nonu egwu igbe bidogo ịgba mụ na mma ebe anyị agwa dele na ịgba na-ebebi ekwu ego atọ m ije na delta nkwado ije na delta na onye mara n'ido na abalị ma ụbọ delta ma nje delta onye ebe m ọsọ ndị nnechi nwee ka ọsọ ndị mma ebe anyị ma ugwo mee onye ebe maka nje ma na na-akwụ fonu n'aka n'ero eme ọsọ ndị igbe egwu ego bama ọka igwe mmiri m ọka igwe ị na-abụgoteli m egwu igbe egwu ego onye ndị eze ụlọ magọ maka chọma akwatụ ndị ndị ese nwere igbe egwu ego aba agọmalụ iketu na tebụl otu udo ịnanụ ọnụ ebe mmamụ otu ude igbe birogo aba agọmalụ soide ganze ịnanụ ọnụ egwu igbe birogo na mma ebe anyị aba agọmalụ eke n'anya mie ịnanụ ọnụ ebe mmamụ eke na ịgbanwe egwu ego na mma ebe anyị aba agọmalụ chido amalụ ịnanụ ọnụ ebe mmamụ ne tudi amalu igbehu ego ni mmeba anyị aba agọmalụ nwanyị mama sogiri odi ikpe osi mkpa ụdọba amalị n'ibe gị odi ikpe osi mkpa ụdọba ụtụtụ bụ mpọ mmeba anyị odi ikpe osi mkpa ụdọba mberede egwu legwu odi ikpe osi mkpa ụdọba ịna n'onu egwu nwanyị m onye abụ Ameke Sanko awomule ji mee Ameke nwanne m igbe bidogo nne m mekele gwezi m na gwana nne m mekele gwezi m ni n'onye m chuso we na n'onu m n'obodo onye m chuso we na n'onu egwu m ọkwụnyere m ọgwụ akpa egili n'ije emeli mmiri egwu kere m Israel ndị m chuso we na ebe bidogo ịgba mụ na mma ebe anyị ndị m chuso we ịgba mụ na odi ikpo nwanyị m chuso we akpọ onye m chuso we ni akpọ ị na n'onu egwu aba agọkwa n'ịmụ alụ ma ebe anyị ịba ewego na mma ebe anyị agwọ ndele na ịba na-ebebi egwu ego igbe egwu ego mmiri ebe ati chiedu mmiri gịrịga chiedele ebe ati mmiri gịrịga mmiri ogwe ịgba mma cheda na atọrọ chenji ojelebịa o dele nwanne tụ ma mmiri m nnokwute o dele nwanne m ọgwụ itela anya akwamozu nwanne tụ ma ị na n'onu egwu igbe biri ego na mma ebe anyị igbe bidogo na mma ebe anyị ka ndọrọ egwu nwanyị mụ amasị ogere ụna n'olu egwu dịkpa osipụ ụdọpani ejere m Lagos onye m ọsọ dị abụ nyere m 100,000 anya ji ebalị m ụgbọ nwunye ya nyere m ọgwụ akpa ga na abụ na begele alọye na lụole otu ibembem alọye elegbu bagwu egbuolite egbuolita alọye abagọkwa m ọrụ mma ebe anyị mmiri m ụkaji igwe mmekele egwu ezimome nna m agbanwe m otu anyanwụ na mmekele egwu ezimome mma ebe ya na nwere na ndị ile ụmụ na-abara m mba na mmadụ azị na-esala mma ebe ya na nwere na ọkwa m mụrụ nwanne ga-efe waba atọ mmanwụ na-etugburu ewu ọkwa m mụrụ nwụrụ ji nwata enwaba jentụrụ gbuo ebesara m ụmụ ụlọ ji etude yi oche na ntabu etebiri obi ire ma nara ebe nwanyị m ụlọ ụba n'izu lire ji achọ okwu nne nwanyị m ụlọ ụba bire na n'onu egwu igbegwu ego nne m abago m ọlụ onye m onye weze ọba tiedu izulikọrọ bie tiedu weze ọba chọtara m n'okwute na-eyi echile ka ije mgbe soro na agbagide nweze ọba nweje eluru m wee gwuru na okwute bụ ma nị mmiri okwute akara osịa nwanyị m igbe wele m nwekpụle ụlọkpọkpe m ka nwa aka ije okwute bụ ma nị mmiri nwekpọrọ renge ewe m n'aka iwe kpọrọ onye bụ renge bụ nata ichie
ọkọrọ udo mọsọ okoye wole na mgbe igbe nwere m ujo na diego venibia okoye wole na mgbe igbe nwere m ujo o nyere m ọgwụ akpa ekele na anya ji emeli m ihe egwu okoye nwe onye na anụ olu eba ma m igbe biri ego ya ka ndị akpọ ndị dị m ndị ugbo ndị apa mma ebe anyị ebe ọ na-amụ nwa abenne okwu dele nwa abenne n'ụsọ ka ọ na-efe nwa abenne ire anyị jere ka mba okwu dele nwa abenne ire anyị jere ka mba nwanne m ọkarikpe ogwo dele nwa benne mbọsị chukwu kele gị na chukwu ajara ọlụ ka ọ na-ese nwa benne mbọsị chukwu kele gị na chukwu ajara ọlụ ogwo dele nwa benne enesi bụ ngọ ogwo dele nwa benne akakwụrụ ọtọ dị mmadụ emere chukwu ngana ole dịka okwute ụda ekwe ma ọzọ nne m mma ịba ịba nwa ya na odigbo nwa ọgala ịgba na-agụ daalụ. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.